the vibes. Welu tutu baba mbọ okwego ka na-ekwu ije nwoke si ka ego bụ mma nwoke. Welu tutu baba mbọ okwego ka na-ekwu ije nwoke si ka ego bụ mma nwoke. Welu tutu baba mbọ okwego ka na-ekwu ije nwoke si ka ego bụ mma nwoke. N'ọnwa ife mfu n'elu ụwa na-echu m ụla na nwa so ọsị nne. N'ọnwa ife mfu n'elu ụwa na-echu m ụla na nwa so ọsị nne. Na nwoke so ọsị nwunye m na fụfụ nwoke na-ata n'elu ụwa erika. Na nwoke so ọsị nwunye m na fụfụ nwoke na-ata n'elu ụwa erika. O Chimo Chimo n'ife mfu n'elu ụwa kedu ebe m ga-ebido kọba. O Chimo Chimo n'ife mfu n'elu ụwa kedu ebe m ga-ebido kọba. Ije nwoke sika nwoke na-enwere ego n'ala omelu ya. Ije nwoke sika na nwoke na-enwere ego n'ala omelu ya. Ụfọdụ jele obodo oyibo nọ ya arọ ọtụtụ na o nwere isi. Ụfọdụ mụrụ afịa nwanne m na afịa famụlụ enwere isi. N'ụfọdụ gbalụ bọọlụ ezi oyi m nwanne m na fa gbatara ebe. N'ụfọdụ n'ụlọ nwanyị na ọ bụ nwanyị bụ ife du n'alụva be mmụọ. N'ije nwoke sikao ife emelụ ka agbata ego. Ije nwoke esika ife emelụ ka ndụ dị mma. I want to make my mama proud. Ezi oyi ọkwa ije nwoke. I want to make my father proud. Ezi oyi m nọkwa ije nwoke. I want to make my sister proud. Ezi oyi m ọkwa ije nwoke. I want to make my brother proud. Ezi oyi m ọkwa ije nwoke. Ije nwoke esika. Ụfọdụ nọ prison na Malay. Ije nwoke na Thailand. Ije nwoke na Philippines. Ije nwoke na Dubai. Ije nwoke na Ghana. Ije nwoke na Togo. Ije nwoke ezi oyi m n'ije nwoke sikawe. Na kpọba na elelele ọ bụ onye ka ga-akọlụ. Na-eje eje na o nwere isi ọ bụ onye ka ga-akọlụ. Etinye nọpụtara ọ bụ onye ka ga-akọlụ. Ije nwoke sikawe. Welu tutu baba mbọ okwego ka na-ekwu ije nwoke si ka ego bụ mma nwoke. Welu tutu baba mbọ okwego ka na-ekwu ije nwoke si ka ego bụ mma nwoke. Welu tutu baba mbọ okwego ka na-ekwu ije nwoke si ka ego bụ mma nwoke. Agụ Chukwuebuka egwu malụmụ na mwa watalia n'anya.
na ọ dị be ndị na-alụsi ọlụ ike onye emebela iwu okwezie na-emebi iwu na nweze bụ eze egwu bive mụta ive na egwu bụ anwụle na mụ ga-akọla ụwa akụkọ maka Chinwụba n'ife Chukwu zite mụ ka m na-alụ n'onye nwuche ọghọta n'onye nwe ntị ọnụlụ na Chinwụba nọ na Lagos agba mbọ afịa akpụkpọ ụkwụ ka ọ na-ele tata na-elele echi nọ na-ewute nwoke n'elu ụwa Chinwụba na-ajụ onwe ya ọ bụ ebe a ka m ga-emegide lụọ ụlọ gbaa moto nụọ nwaanyị ikola adịrọ ka ibe ya na ọ na-agwa akwa n'elu ụwa o wee lụọ ovu mbosi Chinwụba sị ka o bido gbaba bet na o nwere ike ovu mbosi olie nnukwu ego na Chinwụba welu fonu ya download app eji agbanya bụ beti na ọ gbasolu ya bụ beti na gemu wụlawụ na gemu tileti na agbasilu gemu na gemu wụlawụ na agbasilu gemu na gemu tileti na Chinwụba chekata kedu ibe m ga-eme ego m ji eme biznes anago ebe o jele ịgba beti na ọ chekatala ego m ji eme biznes anago na-etinye na-apụtalụ ezi onye masị ma ọ bụ onye ka ga-akọlụ na Chinwụba chekata echiche akalie ogologo poizin ụla wee nwụrụ welu ụtụtụ gbaba mbọ okwego ka na-ekwu iji nwoke si ka ego bụ mma nwoke welu ụtụtụ gbaba mbọ okwego ka na-ekwu iji nwoke si ka ego bụ mma nwoke na Chinwụba nwụrụ ugo mana ego ka dị n'ụwa na nke bụ onye na-eche n'ụwa ga-abụgo nwanne m lotekwa na Chinwụba ebe ike egwu nwoke ka ike egwulu chi ya ebe ike egwulu nwoke n'elu ụwa ebe ike egwulu nwoke ka ike egwulu chi ya no glory in failure onye daa ya kunye ụfọdụ golu moto na-ezuli ezu ụfọdụ lụrụ ụlọ n'ọgbara ọkụ ụfọdụ melu biznes n'ego vanala na ebe ike egwu nwoke ka ike egwulu chi ya n'elu ụwa ka nkene nwanne m nwachi na-emela ive olie n'ojele nwanne m onye odoje nọ n'Ịchado n'ojelokwa ibido n'oge wee gbaba mbọ maka ibe eji dele gị na mma ibulu bụlọkụ n'itili okwute na nke na-eme ka ọ kpatụ na ịgbala ụbọ ihe oligbo lote nwanne ya na nwere ibe ndị ilo gị ga-eme gị ọjije ga-emegbu gị ụna gị amegbu gị oligbo lote nwanne ya ibe ji abụọ n'Ịcha erika ka mbuli igbo amụje ebe China ọ bụ onye ka nchọje gode ezi nwa tebo n'ogwurugwu n'ezigbo mmadụ adịrọ mfecha ndị bụ designers kenelu mụ Johnson Chinedu eduwase n'ọkwachi iyi na-edu gị ije atịda nwelu mmadụ Chukwuebuka nke bụwa nọ n'Ịchado Akụnna Ebuka Zadobe Ọsọwa Akụzaza na nne ya nwere ego
Ebuka Samụ isi n'ịnala obodo Eliza UK eje ebili Oligbo lotara Akụnne lotekwa nwanne gị ibeji abụọ n'Ijerika n'onye na-abụrụ Ọnịcha na-agụ ya agụ n'enu ụwa Akụnne Junior okwu dị ilu Chukwu ojekwe kwere ekwu Kostenu Akụnne ya na-emela Ọba Junior na nna ya nabago Akụnne ya Isteeti ojekwe kwere ekwu n'ezigbo mmadụ anabago ezie nọdụ nwa Akụnne ya na-emela Ọba Wale Lawrence Pipiwa n'ibi na Plymouth na UK n'otu ma otu kenelu m akwa batago nwanne gị na nwanne malụ nwanne na ọ na-asọka ụmụnne fulu onwe fa n'anya n'elu ụwa Chief Kosiso Chukwu Augustine Ibe Emesi Igiliga akụ ọkụ ozu ekwulu karalụ n'onye nwụrụ anwụ na-abịa ụwa ọzọ alụsị ọkụzụ afụla anya ọkụzụ jakene igiliga akụ igiliga ego mmụọ na-abụ abụ mmụọ na-abụ arọ ekwulu karalụ ọkụzụ jakene oyi ovoyi kwenye ndị ebe a ozu ọrụ ọnụ ọkụzụ jekene ọkụzụ ibilibi ọgada ọkweme nwata ka emela ibe ya obi adị ya mma ka ọkụzụ jekene ndị oyi ijele na mmụọ zadagba n'ama onye ebuchi nwaanyị akwọ onye ndịda akụ nwanne m ilega akpalaga akịraga na ka na je ebili na nwa amụrụ amụ ga-eto eto nwaanyị akwọ MEBC10 o ji akpa meela afịfịa na Lagos na nwa ewu na-agba nne ya ọmụta kesi ata ive n'elu ụwa akụ na-ekwesị ekwesị isonachi mfụrụ anya afụ nwa ka Kosiso Chukwu ọfọdịlị na mmụọ nwere obi bụ ive na-apụ apụ ọgwụ ịgwalụ m na anyị ga-edozibe anyị kwa ebe onye bụ iko na-awachi odogwu emesiri ive o ji bụrụ odogwu nwaanyị awazie ya mmọnwụ ọfọdịlị na anyị ma nwanne akataka bụkwa mmọnwụ ndị ilo nwokwu dele ọla si na anyị nwere ive niile onye nwelu ntị anụlụ n'egwu bụ ive mmụta ive n'elu ụwa natụọla ọmalụ natụọla ofeke obenye isi n'ọbịa ekwulekwu malụ dibịa n'ọma ofeke nne ma ọbụla ala n'ọgbanye bụ afụfụ okwu nne m gwalụ m n'elu ụwa nne m ibe anyịrọ Chukwu ilede igbo nọdụ mmadụ igwe niile ejekọ n'ụzọ afọ mụlọ ọmụmụ eze nwanyị na mụ ejego Igbo ji oyibo were ụtụtụ gbaba mbọ n'okwu ego ka a na-ekwu ije nwoke esika ego bụ mma nwoke were ụtụtụ gbaba mbọ okwu ego ka na-ekwu ije nwoke esika ego bụ mma nwoke were ụtụtụ gbaba mbọ okwu ego ka na-ekwu ije nwoke esika ego bụ mma nwoke were ụtụtụ gbaba mbọ okwu ego ka
ego bụ mma nwoke